anyị abịakwanụ n'ụbọchị taa na-ebu eke bụ nnekwu ụbọchị. Taa bụ eke bụ nnekwu ụbọchị. Wee sị na taa bụ eke eketala anyị ibe ọma. Eke eketala anyị ibe ọma, ketala anyị ndụ, ketala anyị ụkụrụba, ketala anyị ego. Wee sị na ibe anyị bịakwa taa na bụ ka anyị metụ aka maka ndị mmiri. Unu ya na-anụ maka ndị mmiri na ndị mmiri na-enye onye nwa nsogbu na ndị mmiri na-enye nsogbu. Ndị mmiri bụ nwoke na-anụ nwaanyị na mmiri, nwaanyị na-anụ di na mmiri. Ka ndị mmiri si enye nsogbu bụ gị bụ nwata nwoke nwere ike ịdị ede evute onwe gị ebe gị na nwaanyị na-emekọ na nlọ. Gị bụ nwata nwaanyị ịdị ede evu onwe gị ebe gị na nwoke na-emekọ na nlọ. Ụfọdụ bụ iteta ụla ọ bụrụ na alụ gị adịgo welt na alụ gị edesigo. Mana nwata nwoke ọbụla na nwata nwaanyị ọbụla kwesịrị isetụlụ nwunye mmiri. Nwaanyị kwesịrị isetụlụ di mmiri, maka na ọ na-enye nsogbu n'ebe nwata nwoke na nwata nwaanyị nọ. Unlike ka e wee nya ebe di na nwunye nọ. Di na nwunye ọbụla na-esetụlụ di mmiri ha before va ebido di na nwunye, ọ na-enye nsogbu. Ọ ya na-etiri unu ọgba aghara, ọ ya na-etiri unu nsogbu. Di na nwunye avụ nnụ oge ọbụla anya na-enwe okwu na ụka, anya na-enwe esemokwu. Mana gị bụ nwata nwoke ọ bụ ndị setụlụ gị nwunye mmiri, mana nwaanyị ị na-anụ anụ n'ụlọ akọlọ setụlụ di mmiri ya, makwa na di mmiri ya na-enye gị bụ nwata nwoke nsogbu. Maka gịnị? Na ya bụ nwata nwaanyị esetụlụ di mmiri ya nọ n'ọrụ ka ị na-anị ya nwunye ya. Ọ isetụlụ anya isetụlụ nwunye gị di mmiri ya, ịma na unu ya ebi n'udo. Ọ na-enyekwa nsogbu n'ebe enyi oyi na oyi nọ. Oyi na oyi ọbụla megide eve wee na-ekwuzi na va ya anụ di na nwunye. Ọ na-ebutekwa ọgba aghara, di na nwunye ava ya aga ọzọ. O nkwa ndị ọ na-alapụ va amụọ nwa, mụsịa nwa, nsogbu wee bido. O nwe ndị ọ na-alapụ ọ bụrụ ovu nwa ka va ya eji, o wee bido wee ebe nsogbu. O nwe ndị ọ na-alapụ anụọ di na nwunye abụọ emere 1 week, ọgba aghara ebido, etisa ava ekposa va ya n'ozi di na nwunye ha. Ya na ọ ka mma na gị bụ nwata nwaanyị ma ọ gị bụ nwata nwoke ya eme gịnị? Ya esetụlụ di mmiri. Gị bụ nwata nwoke esetụlụ nwunye mmiri. Unu ewee maa na mala eji avụ nnụ nọ ya last na o nwere ụgbọ aghara ya adị na ya. Maka na ọtụtụ mala eji kịta apụtasị na mmadụ na-abụ nwa na-ebikwa ọfụma, anụkọtazịa esemokwu adị, ma ihe amala ibe bute ya bụ esemokwu. Enwere ike ị na-ajụ na-asị ihe bute esemokwu na onwere ike ọ bụrụ nebo ebute esemokwu. Ike ị na-asị nọ ndị vileji, ike ị na-asịkwa na osi n'aka ndị oyi, nọ ndị oyi na-ekposa ezinụlọ ya. Mana ọ bụrụ ndị oyi na-ekposa ezinụlọ ya nọ ife gị bụ nwoke gị bụ nwaanyị kata wee bịa ụwa. Bifo ị na-eje anụ ndị, bifo gị bụ nwata nwoke ị na-eje anụ nwaanyị, ihe esetụlụ ndị mmiri, ihe esetụlụ nwunye mmiri gị. Gị bụ nwata nwaanyị esetụlụ adị mmiri gị, na ịma na mala eji avụ ya last, na ịma na ya anụta aka na mala eji avụ na o nwere esemokwu ya abata na ya. Nke nwa ka bụ mbido, na nka ya akọwara unu ọtụtụ ihe dị gbasara ndị mmiri. Nke ka bụgoro introduction. Nka ya gwa unu ife dịgasị n'ebe ndị mmiri nọ, ife ndị mmiri na-eme, ngozi a na-enwetakwa n'ebe ndị mmiri nọ.